Minista ọhụrụ na-ahụ maka ihe gbasara mmụta bụ ọkammụta Tahir Mamman ekwugo na ihe ọbụla ọzọ ga-adaba n'anya ya n'ala Naịjirịa ma ọ bụrụ na ngalaba mmụta abụrụ nke ahaziri nke ọma n'ihi na ya bụ ministrị bụ ya bụ ntọala ji ngalaba ndị ọzọ. Minista mere ka amata nke mgbe ya na minista nke steeti maka mmụta bụ Dr. Yusuf Sununu bụ ndị a nabatara n'ụlọ ọrụ ha site n'aka nnukwu onye ode akwụkwọ na ministrị ahụ bụ Andrew Adejo, ndị direktọ nakwa ndị isi ejensị nakwa parastatus adịgasị n'okpuru ministrị ahụ n'oge educhara ha n'iyi ọrụ site n'aka President Bola Tinubu ụbọchị Mọnde na Abuja. Adaeze Ekwuola kọwara anyị akụkọ a n'uju. Ọgbakọ ahụ okwu ka Mamman yọrọ enyemaka ndị Naịjirịa ka e wee weta mgbanwe a chọrọ na mpaghara mmụta. O kwuru na enwere ọtụtụ nlegara anya na mpaghara a mana onyeisiala Tinubu dị njikere ịtụgharị ọnọdụ ma kpọọ oku ka mmadụ niile tinye uchu n'ọrụ. Osote minista ahụ Dr. Yusuf Sununu na mbụ chọrọ enyemaka na nghọta ndị Naịjirịa ọtụmadị ndị na-arụ na ministri mmụta ka ha tinye uchu n'ọrụ ha ka e wee kwalite ọnọdụ mmụta n'ala anyị. Ọ gwara ndị ọrụ a ka ha na-arụkọ ọrụ ọnụ dịka otu ukwu azịza ka ha wee merie ihe ịma aka n'ihu ọbụla. Ode akwụkwọ kpụtọrọkpụ ministri ahụ Adejo n'okwu ya na mbụ kwere nkwa na ya na ndị ọrụ ya ga-adị umeala tinye uchu ma rụkọ ọrụ ọnụ ịhụ na ndị minista nwere agamnihu n'ọrụ ha site na Abuja. Princess Ekwuola, akụkọ ụwa ABS.